ọkọ si asị na ihe dị mma dị mma n'ụwa nke dị njọ dị njọ ya mere ihe ọbụla ị na-eme ịgba mbọ na-eme ihe dị mma maka na ọ bụ ihe dị mma ka Chineke na-achọ ka anyị wepụ aka na ajọ ihe anyị wepụ aka na imechido mmadụ n'ihi na ọ dịrọ mma chacha ọ bụla si jụọ Maazị Benjamin Nzomiwu ọnụ na-ekwulu ọha na Blaze redio mgbọ na Oraifite ka anyị jee ọ dị ibe dị mma dị mma oge dị njọ jọrọ njọ una fuga ibe dị mma dị mma nke dị mma dị mma oge dị njọ jọrọ njọ una fuga ibe dị mma dị mma nke dị mma dị mma oge dị njọ jọrọ njọ una fuga ibe dị mma dị mma ọkọ dị abịa arịrịana ibe dị mma dị mma oge dị njọ jọrọ njọ n'ụwa m ibe dị mma dị mma oge dị njọ jọrọ njọ oyi mama ya mere ihe na-eme ọgbụgba aka gị ọtọ ụnanụna ihe ọbụla ị na-alụ ọjideri eziokwu n'ibe ọbụla ị na-eme ọbụla ahịa ka ị na-azụ ọjideri eziokwu na abịa na-azụ onye na-alụ ọrụ oyibo ọjideri eziokwu na kọmpinu gị na ndị na-eti egwu ka iji n'eziokwu wee na-aga n'iru eziokwu dị mma n'elu ụwa na ihe ọbụla ị na-eme ndị na-achị ọchịchị jideri eziokwu n'ọchịchị ahụ ị na-achị maka iji eziokwu n'elu ụwa na echichari ochi ọzọ anyị hapụ otu iwu ọzọ kwuo n'anya bụ ibe ajọka n'elu ụwa ebe ọ bụ na ị nọ anarịa sọ nna gị nya bụ ibe ajọka ezinụlọ gị anarịa sọ nna gị nya bụ ibe jọrọ jọrọ abịazie na ụmụnna gị anarịa sọ nna gị nya bụ ibe ajọka n'ebe ị na-azụ ahịa anarịa sọ nna gị nya bụ ibe jọrọ jọrọ abịazie na chọọchị gị anarịa sọ nna gị nya bụ ibe ajọka ka ihe bụ ibe dị njọ mebe nke dị mma na ibe dị mma maka Ejiky na Oraifite n'egwu ka m ji bịaba n'egwu Chukwu nyere m n'aka n'egwu ka m na-etinye n'elu ụwa na ọgwara ochie m nyere m ya nakarịa egwu ụmụ ka m na-etinye n'ụwa a sị m obi aṅụrị ka m ji karịsịa maka onye nwe iwe osi n'ike taa obi aṅụrị ka m ji eje n'ụwa ibe dị mma dị mma oge dị njọ jọrọ njọ una fuga ibe dị mma dị mma ibe dị mma dị mma oge dị njọ jọrọ njọ una fuga ibe dị mma dị mma nke dị mma dị mma oge dị njọ jọrọ njọ una fuga ibe dị mma dị mma ọkọ dị ọkọ si mee asị na ihe ọbụla ị na-eme n'ụwa ọ bụla ahịa ka ị na-azụ bụrụ ọrụ oyibo ka ị na-alụ biko jisie ike na-eme ihe dị mma ihe ga-adị Chineke mma emekwara nke ga-adị mmadụ mma kama na-eme nke ga-adị mma n'anya Chineke maka o nwere ihe mere metụ ụwa mma iko ezi oyibo ọkọ dị nje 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 agbịrịgba ịchaka ife dị mma dị mma jọrọ njọ onye aka m na-ekwuzi nke dị mma dị mma na nke dị njọ jọrọ njọ nya nwa ka m na-ekwuzi ebe ahụ n'ebe ị na-aṅụ mmanya ị na-ekwutọ mmadụ ibe gị ọ na-anya bụ ibe aha jọkagwọ ị na-ekwutọ mmadụ ibe gị ọ na-achọ na onye ị ga-egbu onye bụ ibe ị na-ekwute egwu mmadụ ibe gị ọ na-ene ụwa na anya bụ ibe na ọjọrọ njọ ihe nke dị mma dị mma oge dị njọ jọrọ njọ bụ ike ezi oyi mama rapụ mmadụ ibe gị aka rapụ mmadụ ibe gị na onwere ibe o mere gị onye ahụ ị na-akọchọ gịnị ka o mere gị ajụjụ abụ ka nna ajụzie ọkọ dị ihe kwune nke dị mma dị mma nke dị njọ jọrọ njọ n'ụwa ibe dị mma dị mma nke dị njọ jọrọ njọ biko ezi oyi mama onye ọbụla nọ n'ụwa biko mebe nke dị mma maka ibe dị mma maka kwọrị onye ọbụla nọ n'ụwa ka imebe ibe dị mma na ibe dị mma mma ị na-eme ọfụma obodo amala onye bụ ịnọrọ ibe na-ekwu onye na-eme ọfụma ga obodo na-ekwu maka ya kwenya ka mụ na-ekwu n'egwu a
Ejiky na Oraifite na-egwu ka mụ ji karịsịa nwere onye nchọrọ okwu chacha. Ejiky na Oraifite egwu ka mụ na-eti n'ọkpọchi mụ nyere m n'aka. Egwu dị mma ka m na-eti n'ụwa, a sị na ibe dị mma n'anya na akwụkwọ obi aṅụrị ka m ji karịsịa. Egwu ụmụ ka m na-eti n'ụwa, ibe dị mma oke dị njọ jọrọ njọ. Unu afụghị ihe dị mma Nke dị mma oke dị njọ jọrọ njọ. Unu afụghị ihe dị mma Nke dị mma oke dị njọ jọrọ njọ. Unu afụghị ihe dị mma Ọkọ dị ọkọ si mee, ọ na-akpọtụla akpa mma studio n'ụmụ ọgbọka. Akpa mma ịnụkwara nke anyị ọkọ dị ọyọ ija agbịrịgba ịchaka Ejiky egwu ahụ. Ọkọ dị ọkọ si mee, ana m ekele gospel shop evangelist music onye mma ahụ. Ihe dị mma ga-agbọ gị ilu n'elu ụwa. Ọkwa na iwe kalon nke dị n'Ọnịcha atọ, ebe ahụ ka ị na-achọ ife afọ ga-eri. Chukwu debe gị ndị, debe ezinụlọ gị. Mmelụfukwa ihe mere m, ọ ga-adịrị gị mma. Were ya ọkọ dị ibe dị mma oge dị njọ jọrọ njọ n'elu ụwa. Na mere ihe na-eme ọkwụba aka dị ụtọ oyimo. Ihe ọbụla ị na-alụ jidere eziokwu odori ezi oyimo ọma. Emegbula mmadụ ibe gị, ịkpọla mmadụ asị ogige ọkwụba aka gị ụtọ. Egbula mmadụ ụtọ maka na inwere ego n'anya bụ ibe jọrọ njọ. Azọla nna mmadụ n'ike, biko gị kwanyere onwe gị ugwu, nya bụ ibe ajọka kwọli. Ị na-anara mmadụ anya ya, anya bụ ibe ajọka ezi oyimo ọma. Ị na-azọrọ ife abụrụ gị nwe na bụ ibe jọrọ njọ. Ị na-anụ gị na mmadụ mekọ ife ego n'elu ụwa iji jide eziokwu aka. Eziokwu ka mma n'elu ụwa n'ime ọ bụ niile ụwa. Anyị eje ọkọ dị ọkọ si ma ije asị na ọbụbe ete ka esi ejebe nkwụ. Ọ bụrụ na nkwụsị egwu a wee chefuo ndị ọma njibiri, ịma na mụ bụ Ejiky eme n'alụ agbịrịgba ọyọ.